anyị echighataghị azụ dịka anyị gwara na anyị na-eje ka anyị zuo ezumike ama na ezumike a n'ọdụgụ mma na arụ ọdụkwa m mma na arụ ịma na all work and no play makes Jack a dull boy. So anyị echighataghị azụ ihe ka na-ekwu maka bụ ụmụ ife gị na ịma na isi mbido bụ ife ebe a na-ewetara ụlọ ife ga-azụ ga ma anụ arụ ọ bụ ọsọsọ ezinụlọ ọ bụ ọsọsọ ụmụaka ma ime mmụọ ma anụ arụ ma health ma arụ isi ike ebe ị na-azụ ahịa ihe ọbụla nke ị na-eme bụ ife anyị na-ewetara n'isi mbido ma cheka mkpọkọ na ọ bụrụkwa na o nwere ihe ejiwo na ihe wetara ya n'isi mbido ka anyị wee gbasala ụwa biko wetara anyị ọ bụ ebe ị na-azụ ahịa ọ bụ ị na-emepe ụlọ ihe ọbụla nke ị na-eme eme na ịchọkọ ụwa fụ maka ya biko bịa n'isi mbido isi mbido bụ ebe ebido ife anyị nọ na kịta bụ ife a na-akpọ health tips ife ihe eji weme gị na-azụ arụ gị na-eneta arụ gị ka iwe na-adị mma na-adị nọọsọ yoyo ha anyị na-ekwu maka n'ụbọchị tata bụ jinja jinja ka anyị na-ekwu mana ụzụ gara anyị gwatara ụnụ maka jinja na galik ma anyị kerekwa anyị na-ekwu sọsọ jinja n'ụbọchị tata ifewu jinja ka esi eyuzie jinja bụ nnọọ spice maọbụ root dị nnọọ mkpa dị mma na-aga enwe n'ezinụlọ na-elikwana ya mgbe niile n'ihi na ọ na-enye aka n'ịzụ anụ arụ na-enyenyekwa aka n'ịzụ mkpụrụ obi na-enyekwa gị n'idozi arụ maọbụ skin gị maọbụ arụ gị na ọ dị mma nnọọ ma ebe ụmụaka nọ ọ dị mma ị nwere ike jinja enwere ike ịta ya na ndị kpọrọ nkụ ị nwere ike inweta ndị kpọrọ nkụ ịkwọ ya kwa dị na powdery form ọ dị ka powder ị nwere ike iri ụta ị nwere ike iweta otu ọ dị tinye ya n'ime tomato wee kwụọ maọbụ grate kwa ya grate ṅụọ mmiri ọ na-edozi arụ ngwacherezie ọ bụrụ na o nwere ihe ị ga-eji wee detu ụmụ ifọdụ anyị ga-ekwu n'ụbọchị gị detu ka iwe oghara gị megide ka itinyekwe n'ọlụ n'ihi na anyị enenego ya mụọ enenego ya ọ bụ ana m ekwu ihe nọ enenego m ya ọ dị m mma nwere sị ka m kọkwara ụmụnne m na asị na onye fufedu mmome gịnị ọgwụ ụmụnne ya ka ọ dịkwara anyị mma so ya na-ekwu na keri mkpa jinja dị nke mbụ anyị na-achọ imetụ aka bụ na jinja na-enye aka ịgwọ ife ga ilulu ụkwara ịnụtụgo maka ya eziokwu na ọtụtụ ndị amasịrị ihe jinja a bụ nwanyị ndị obodo anyị na-akpọ ede mmụọ ọ na-adị ka ede mmụọ ọ ka o si dị na-agba agba n'ahụ ma ịta n'ọnụ ọ na-agba agba dịka isi kwu jinja o nwere ọtụtụ ọrụ ọ na-arụ ọ na-emekwa ịma onwe ndị obi na-eme kpụam wam ịta jinja ọ na-ejikọtakwa ya jinja na-enyekwa aka dịka ndị na-enwe oke abụba ọ na-enye aka na-ewepụ mgbu nke ndị oyibo na-akpọ ndị iti unu na-akpọ pain ọ na-ewepụ nke a na-akpọ n'abụba a na-asacha ahụ a na-akpọ cholesterol ọ na-enyekwa aka na obi na-eme mmadụ gbawam ọ na-enye aka na ya ọtụtụ ihe ka jinja na-arụ ọkachasị mgbe ị gwere ya egwe dịka isi kwuo ya nye ya na ihe a na-aṅụ o nwere nke ọgbara ọhụrụ a na-akpọ zobo nke na-acha mmemme ị na-ayanye ya enye ya n'ọtụtụ ihe ma ọ tinye ya na akamụ ụkwasị ya na aka na-aṅụ iche echelu na ahapụ kịta nụ ama ahapụ kịta nụ ekwuruzie gawa na ihere na odoro gị anya ọ na-enyekwa aka biko ọ bụrụ na iricha na iriri a na-agbata agbada ị na-anwụkwa jinja ọ na-enye aka biko tupu na ka mana oge anyị na-akwụrụzi kwarapụ biko onye ọbịa biko ana m achọ ka ikwe ụmụ Igbo nkwa na ị ga-abịakwa ọzọ ndị be anyị ọkwa onye hapụ ubi gị na-eme oru ahịhịa anyị ga na-abịa mgbe niile ndị Igbo ekene m unu wadalụ ụmụ Igbo kwezokwanụ biko obi nnọọ m ụtọ ka isi wee nọnyere anyị n'isi mbido n'ụbọchị tata biko ana m asị gị n'izu na-abịa abịa ama na onwe gị ife dị iche iche ịmụtasịrị nnọọ ị ga-eji wee dozie arụ gị dozie ezinụlọ gị dozikwa gị onwe gị dozie ụmụ gị dozie ndị agbata obi gị biko ife anyị na ya bụ kunu na-ebi n'udo ka udochia n'ezinụlọ ka udochia n'etiti nwoke na nwaanyị ka udochia n'etiti ụmụnne ka udochia na agbata obi